Site na ntụziaka gọvanọ Ọkammụta Chukwuma Soludo, ndị isi ụlọọrụ National Emergency Management Agency NEMA nakwa State Emergency Management Agency SEMA jere kansụl ime obodo Anambra West bụ ebe ha nọ wee kpọtụrụ Maazị Sunday Nnalue na ezinụlọ ya na Mmịata Anam maka ihe ọdachi nke dakwasịrị ha. Ya bụ ọdachi bụ maka ọnwụ nwa nwoke bụ onye nke nwetara ihe ọghọm ụbọchị Tọzdee bụ abalị 4 nke ọnwa Jenụwarị 2024. Onyeka bụ onye gbara afọ 12, Israel gbara afọ 10 nakwa nwunye ya bụ Gloria bụ onye azọpụtara. Ihe ọghọm a mere mgbe ha si Kogi, Anambra wee na-anata n'oge ha jere ezumike. Ka anyị wetara gozi a site na studio anyị. Akụkọ mbụ akọrọ gosiri na obere mmadụ bụ ihe nwụrụ na ya bụ mberede, ebe ọtụtụ mmadụ bụ ndị anapụtara, mana akaebe ndị hụrụ ka ọ nọrọ mee bụ ndị nọ n'ezinụlọ ndị be Nnalue. Ọtụtụ mmadụ nwụrụ na ya bụ ihe mberede, meziri eji na-ajụ ajụjụ gbasatara mmadụ one ya bụ ihe mberede dakporo. N'itizi n'okwu ọ gbara ya bụ ezinụlọ ka onye ji ọkwa South East Zonal Coordinator nke ụlọọrụ National Emergency Management Agency NEMA bụ Oriakụ Ngozi Echeazụ, onye kwuru okwu site n'ọnụ Maazị Nnanyelugo Ezeani, kọwara na ya bụ njem bụ iji mara ihe nakwa ndụ atụfuru na ya bụ ihe mberede, ma kọwazịa na a ga-akpọ nzukọ ndị ọnụ na-eru n'okwu iji tinye ọnụ n'okwu maka ihe niile ewepụtara bụ ihe a rụtụrụ aka kpatara ya bụ ihe mberede, gụnyere ịgba mbọ hụ na ya na-eyi akụrụngwa akpọrọ life saving jacket ma ọ bụrụ na a na-eme njem site na mmiri. Na ntụnye nke ya, onye ji ọkwa Executive Secretary nke ụlọọrụ Anambra State Emergency Management Agency SEMA bụ Chief Paul Odenigbo, onye kedere Chineke na ọ nwere onye ezinụlọ ndị be Nnalue ọ napụtara na ya bụ mberede, kọwara na a ga-eme ka gọọmenti mara ọfụma maka nchọpụta ha mere iji hụ ma nwere enyemaka a ga-enye, ọbụna dịka a na-aga n'ime nnyocha iji chọpụta ịma ihe merenụ iji gbochie ya bụ mberede n'ọdịnihu. Na ntụnye nke ya, onye ji ọkwa Transition Committee Chairman nke ọchịchị ime obodo Anambra West bụ Maazị Felix Ikechi, onye kọwara na ya bụ njem bụ iti aka n'obi ya nakwa ịmata ka o siri mee, doziri ọdụ ka ọ ghara inwe onye ọbụla ekwere ka o mee njem site n'ụgbọ mmiri ma ọ bụrụ na o yighị ya bụ akụrụngwa akpọrọ life saving jacket, bụ nke ọ kọwara na a ga-etinye n'ọrụ, ma gosipụtakwa na ọ dị mkpa na ekwesịrị itinye anya n'otu ndị mmadụ si eme njem nakwa ebu ngwaahịa aga site na mmiri. O mechaziri ya bụ ezinụlọ onyinye ego iji tie ha aka n'obi. Nna ndị ahụ nwụrụ na ya bụ ihe mberede ụgbọ mmiri bụ Sunday Nnalue, onye kọwara ka esi kpọọ ya n'ekwentị ka ọ bịa n'ebe ahụ ihe ahụ mere, ebe ọ nọziri hụ nwunye ya nakwa ụmụ ya abụọ ndị nwụrụ anwụ, kelere gọọmenti maka ịkpọtụrụ ya nakwa ezinụlọ ya n'oge dị ugbu a ọ nọ n'ihe mgbu. Na mbụ, ụfọdụ ndị ezinụlọ ndị o metụtara ya nakwa ndị bịara iti ya bụ ezinụlọ Nnalue aka n'obi bụ ndị soro nabata ndị otu NEMA, SEMA nakwa ndị ụlọọrụ Anambra West bụ ndị gụnyere Chief Mathias Ameke nakwa Maazị Jude Emeka, kọwara site na ya bụ njem Gọvanọ Soludo egosipụtala na gọọmenti ya bụ nke nwere iru mmadụ. Ha kpọziri gọọmenti oku ka o tinye anya n'otu ndị mmadụ si eme njem site na mmiri dịka a na-eme n'okporo ụzọ ya nakwa ogige ahụike na mpaghara mmiri dị iche iche na Anambra steeti. Site na Anam nke dị n'okpuru ọchịchị Anambra West, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.